Igbo ndị ọma nnọọ n'ori nne ị ga-ahụ nọ na anyị chiatala n'obere ezumike agbajiri n'oge gene ụtụtụ ọma n'isi mbido telivishọn isiokwu anyị na-ekwute ọwụ gene ihe gbasara ịzụlite ụmụaka n'ụjọ ma ọ bụ n'ịhụnanya. Anyị ga-aga n'iru kwupụta ihe dị ọma nọ n'iji ụjọ itinye ụjọ n'ahụ nakwa nke ọjọọ dịkwa n'ime ya. Maazị ka ihe ekwu maka ihe a ọ dị mma. Tupu anyị aba kpọmkwem mpaghara isiokwu anyị aga m achọ ka unu sonye anyị unu lee anyị ugbu a unu ga-ahụ akara igwe nzirịta ozi anyị niile. Unu nwere ike isonye anyị na nke a na-akpọ Instagram ka unu gbaa mbọ hụ na unu na-esochi anyị azụ ma na-aghọta ihe anyị na-ekwu. Nne isiokwu a bụkwa nnọọ nke dị ọ dịkwa kpọkpọ isiokwu anyị maka na ihe njiri sị na ọ dị kpọkpọ bụ na ụjọ ịma ekwute okwu ụjọ dịka a ga-asị na a na-achọ igbu mmadụ mana ịma na ụjọ nwekwara uru dị na ụjọ maka o nwere ihe ọghọm nwee uru ịmakwa na a na-asị ụmụaka ụjọ na-atụkwa gị ichetara na a na-agba mba ma m ugboro ole ị na-atụkwa ụjọ ị na-ekwe nwatakịrị esile gị anya na mkpụrụ anya ibigbo esi ya gịnị ụjọ na-atụkwa gị ịhụla maka na ịhụ ụmụaka azụrụ n'ala anyị n'ala Igbo na ndị azụrụ n'ala bekee ị na-ajụ ndị a si ala bekee lọta ha nwekwere agwa maka ọhụ papịa ọ gaghị ekele papịa ọ ga-asị papịa ndị ụfọdụ ga-akpọ dị ya dad o nwere onye na-akpọ ya aha nwere nke na-akpọ papịa hi Paul bịa Paul ọ gị ka nwa na-akpọ hi Paul ị gaghị amachie ntị hafụ onye ha mara obifa ha tụpụrụ ya ha ma nkele ya ma ọrụ nwa zụrụ n'ala Igbo ka ọ na-aga ka ọ na-ekele na-aga na sị nwa na-ekwe ekene o kele gị ọkwa piwa ya ọnụ ịma ụmụaka mana n'agbanyeghị enwere ọtụtụ ihe dị mma na-adị n'ụjọ nwa eji ụjọ were zụ nne chetakwa na akwụkwọ nsọ si anyị ịma na enwere ụjọ Chineke nwee ụjọ mmadụ maka na a sị na onye na-efe Chineke mara na ebe mmadụ na-efe mmadụ ka ọ na-efekwa Chineke. Ụfọdụ ihe dị mmadụ n'ụjọ n'ihi na ụjọ o nwere ihe ọzọ na-emekwa na ụmụaka ha ji anọ ofu ebe na-ahụghị ụjọ. Kedu ihe ị chere nne? Ihe i kwuru na-awụ ezigbote ihe n'ihi na ụjọ mere ị ga-eji asị mmadụ gaa mee ihe dị otu a ka ọ dị mma mee ka ọ dị mma maka na ọ dịghị mma ihe ha ga-eme ntaramahụhụ dị na ya ụjọ. Ị na-asị na gaa gụọ akwụkwọ maka na ịgụrụ akwụkwọ ị ga-ada ụjọ na ị ga-ada dị ebe anwa ị ga-agụọ ya ka ịgụta ọfụma ma ọkwa n'ihu ihe kwesịrị ime n'ụlọ idozi ọfụma ị na-edozi ya maka na ịma na idoziri ya abata ihe a ga-eme gị ụbọchị ahụ ma ọ ntaramahụhụ ha ga-ege nwekesị gị sọgị maka gazi ozi niile dị n'ụlọ ahụ ụbọchị ahụ iji maka ị chọrọ ka sọgị ma gaa ozi niile ahụ mee nke kenyere gị ime. Ọ na-eme n'ụlọ ọnwụ ụfọdụ ezinụlọ ga o nweghị ihe ga-asị nwatakịrị mee o mere ya isi oke ọ na-eche ka ị pịa ya ụtala si na ị gaghị apịa ya ụtala na ịma ntaramahụhụ ị ga-enye ya taa ahụ na ya ma ga-afichacha ihe dị ebe a. Ọgwa ka m jụọ kedu maka nke a bekee na-akpọ respect na manners. Ịma na Bible si spare the rod and spoil the child. Ya bụ ime gịnị ka anyị tapịa ya n'Igbo maka ndị na-anaghị anụ bekee. A sị na idowe apịpịa eji apịa nwatakịrị ịchọghị iyuzie gịnị ga-eme nwa ahụ eme gịnị nwa ahụ emebie ka ede apịrị n'ime ofe. Ihe a na-ekwukwanụ ha aha ụrọ na ị ga-apịa pefee oke maka na ọ nwekwara iwu dị kịta ịpịawa nwa pefee ya oke anwụrụkwa gị na-agbanyeghị nọ nne gị na nna gị. Ejighị m n'aka na ya eruole na nke ahụ mana ịzụlite ụmụaka na ụjọ na-enye aka ụmụaka ji ụjọ zụlite na ha dị ka ha nwere respect irube isi na irespect mmadụ karịa ụmụaka na-ejighị ụjọ were zụlite. Ọtụtụ ihe ndị ọzọkwa ụmụaka na kedu maka nke a na-akpọ discipline. Ịma nweta ụmụntakịrị anaghị ekwekwa ọzụzụ ọ nakwa adị mfe ịzụlite ụmụaka a ga na-agbakwa mbọ ịmaka na ọ naanị nwatakịrị nwere ụjọ ka ị ga-asị ya mee ihe dị otu a ọ ga mee ya gaa
mee ana ọ na-aka mma ịdị na-asị nwa ahụ ụbọchị m eme gị ihe mbọsị m eti gị ihe ka o buru ya n'obi ụbọchị maka na iticha ya ohu onweghị ka ọ tụtara ya ọsọ ọhụrụ ihe ka ọ ga-eti m ọ na-aka m ịdị na-asị ya na-emenye ụjọ n'ahụ imerụ ihe a ịbọsị m eti gị ihe ịgara ozi a ịbọsị m eme gị nke a ihe niile ahụ asị gị mee imerụ ya ụbọchị ka o buru n'obi na ụbọchị ma ọ mee ya nne ya na nna ya ga-etikwa ihe na ọ ga-adị egwu hapụ itiwe ọ dị mma nne ọsọsọ ka ikwuo maka ihe ọjọọ dị iche iche dị na iji ụjọ were azụlite ụmụaka Igbo ndị ọma ọ jọgburu ogbu ụnụ mana anyị niile si n'ezinụlọ pụta dịka anyị nọdụ atapịa okwu a na ama m ndị na ha elegharị anya nke gị na ya na-ebe a na-asị ọ na-anụkwa ihe a na-ekwu gị nwe onye nne na ha atụ nwatakịrị aka na-asị akwefuru ọgụ maka a na-ekwu okwu isi ike na anụ ekwe dị gị n'isi mana ilekwa anyị ndị ahụ na-awụ ekwe dị adịghị ha n'isi wụ ndị ọ na-awụ o nwere ka esipụtata wụ ndị ahụ ga-apụta n'ime obodo ofu ụbọchị wụrụzie ndị na-akpọ advocate a na-ekwu na ihe a na-eme n'obodo ha na-acha onye ahụ anya na-asị na ihe imere adịrọ mma eze ihe imere adịrọ mma onye isi ihe imere adịrọ mma mana ị ga-apịchacha ha ka ha topụta hapụ ịgbọja ha kụtuo ha ịkụtuo ha ngwa ahụ ọ ga-enye ha nsogbu mana ijisi ike na-azụpụta ọwụ maka ndị ọ ga-apụta tumoro ha pụta echi niile ha topụta egwu agaghị atụ ha ihe ọbụla bụ ihe ọjọọ a na-ekwe ha ka ya ikpe ha waa ikpe waa ya ka o kwesịrị isi adị ọ na-esi na mgbe ha pere mpe na-ebido si ka na-apịcha nwa gị na-amara ụdị mmadụ ga-ahụ ihe ọjọọ dị n'iji ụjọ azụlite nwatakịrị ọ bụkwa ya bụ mpaghara ihe omume anyị na-ekwu ugbu a ịma na ụjọ abụghị maka Chineke ka bụ otu ihe nke kwụ ọtọ ụjọ abụghị nke Chineke bekee si fear is not of God fear is of the devil nke bụ na ihe ọma ọbụla ụjọ na-emepụta ọ bụghị site n'aka Chineke ilekwa anya nwatakịrị ji oke ụjọ zụlite ọwụgoro na o nwere ihe ọ ga-emenwu ole anya ọfụ ghara ka ị na-abịa ụjọ abago ajụgoro ya ajụjụ n'ụlọ akwụkwọ o nwere ndị nke a ga-awụ ajụjụ ọ ga-ewelikwa aka elu ka ụsa ọ chọghị sa ahụ nwazi ejiji o nwere ndị ga-anọ ba mamịrị na akwa ha ndị ke praịmarị ọ na-eme ya wu ụjọ na asị aza ajụjụ nwee ndị ka ọ ga-awụ isi ezagazi ụlọ akwụkwọ ụjọ na-atụ ha maka ihe a ga-eme ha ebe ahụ ma onwe nwanne ha ọ na-awụ mgbe ọbụla bịara ọ na-eti ihe ma onwe ihe ọjọọ na-eme nwa ya abataghala ahụ ayawa ha sị na nne ha na ụjọ ha sị na ha jụrụ ahụ ị ga na-enene ụmụaka gị mgbe ọbụla ha na-asị gị na isi na-awa ha nke a na-eme ha na gwa ka isi enye ha ọgwụ nwere ka ọ bụrụ mgbe ụjọ ha o nwere ihe ha na-ezo a sịkwa na o nwere nke bekee na-akpọ ịma isi na-awa ga-enyekarị ya gị otu ụdị ọgwụ bekee na-asị na ọgwụ ahụ gị ga-adị resistant nke na ọgwụ ahụ nwere ike ọ gakwa arụ ọrụ ịfọrọ nke nwatakịrị ahụ egosi isi ọkwa apịfịa ka ha na-apịa na ha chema na ha ga-apịagide aka afụ ahụ ụfụ nke ahụ abụghị ezigbo ya n'ihi na ụmụaka apịagide nwa ahụ ihe kama nwa ahụ ga-atụgharị n'ihe asị ihe ọjọọ ahụ na-eme ọwa apịa ka ọ ya pịa ọ kwasị pịawa ha agwa apịa ka ha chara pịa na ha pịawa na ha ga-apịagide ka ọ ga-awụ mana ọ gaghị anaghị ya ime ihe ọjọọ ọbụla ya chọrọ ime ọ ga-eme nwa ahụ na-eme ihe ọjọọ maka na tarịka ya pịa kedu maka asị na ụgha na ọkwa ọ na-esikwa ịmakwa na ihe na-ebutekwa na asị na ụmụaka wụ ụjọ ụjọ maka ihe a ga-eme nwa ha tụwazi asị ka o bidozi na-ezoro gị ihe ọtụ asị ahụ itire ya ka isi etibi ọsọ ụbọchị taa na itiro ya nka ụbọchị ọzọkwa ọ nakwa atụwa asị o nwekwara onye si na iji oku ji azụ ụmụaka ezigbo ihe o nwere onye sikwa na nke a bekee kpọrọ low self esteem ya bụ nwatakịrị enwezighị afọ ojuju n'onwe ya ụjọ nakwa eso ihe na-ebute o nwere nwatakịrị gara o nwere agwa nwatakịrị na dịka ndị anaghị agbalị n'ụlọ akwụkwọ o nwere ka ị ga-esi na-eme ha akaja ọba ha n'ahụ onye a na-akụzigodi ntị kpọkpọkpọkpọ ọ gaghị aba ha n'isi ụjọ asụchi gị maka ịma na ụjọ na-esikwenu na okwu ọnụ ọjọọ ị na-agwa nwa ahụ ya bekee ndị ụfọ ọ na-afọ ba ya baa nke ha na-akpọ abuse ọkwa ịma ama n'ihi ụjọ ịchọrọ ka ụjọ baa ya n'ime ahụ hapụzi ikpetezi na o nwere nke ọ ga-emelinwu ka o kwutezi na onwezi ihe ọma ga-esi ya n'ime pụta ọjọka mba ọ dịghị mma ọ nakwa eme ụmụaka ndị ụfọ ha agaghị awụcha ihe ha ga-awuli n'ụwa
ha ga-enwe low self confidence, ha agaghị ekwete ọ ya ka si kwuo na mbizi na ụmụaka ndị ọ ga-awụ ikwu okwu ha chaa gị asị gị ọ dịghị mma ịbịa na ebe agbụja ha too much hinne ọhịa ị ga-eji nwayọọ ka ị mara ụmụaka ndị ọ ga-awụ ihe ọjọọ mewe ha ma ga-apụta sị na wepụta olu sị na ihe a dịrọ ọkwa mma ọha na eze nụkwa ya mana ịgbọja ha kutuo ha ngụ ahụ ka nye ha ụjọ n'ime ya na a ga-emekwe ya ga-emekwe nke a ọrụ nwatakịrị osi ihe na chi ya na ọ ya ga-azọpụta ndị obodo ahụ ọ lakpuru ọ daa ụfọdụ na-esikwa n'ime ụmụaka ụfọdụ na-emefezi ofe n'ihi ụjọ nwere ike ime ụmụaka ha na-emefezi ihe ofe na-emezi ka onye ezuru oke dịka onye iberibe ka kwuo na n'ihi ọ chọrọ ime ka o mefee ka ụjọ ahụ hapụ ka ị hapụ ịpịa ya ihe o mewezie ya emefu ọ dazie mmiri m na-ele sọsọ anya isi a ga-aweta nnu mgbe ị na-apụtala ọwụeli ya n'ofe awụ ya ọredi ka ịhapụ isi ya isikwana ga-akute mmiri ma ọ weta efere nkụwa ma ọ gịnị tupu ịbara ihe eme gbuo anyị ọ kụwara ya weta mmiri ahụ ka onye gị ka ị ṅụọ gị ya n'ahụ ụjọ enwere ike isi ya nne nyenu m ọ nwere ike ọ wụrụ na e nwere onye ọbịa bịara chọọ nnọọ ka ime dị ka iwe ezigbo mmadụ wetu onu chika iwetuzie onu ka ị gbakwara ya n'ụbọchị ahụ ọ mago na ị nwere agbọja tupu ị na-ewetu onu ahụ ọ gwụgo gị ya n'ahụ ụjọ bekee si fearful children scary adults ọ bụ gịnị ka ọ pụtara n'Igbo ụmụaka ejiri ụjọ were zụpụta mgbe ha na-etopụtala dimkpa ma ọ bụ nwa agbọghọbịa ha na-abụ gịnị ha na-abụkwa ndị ntorobịa ndị ụjọ ndị na-agaghị ekweteli n'ime onwe ha hei ọ dịkwa egwu ihe ọma na ihe ọjọọ ihe ọbụla nwere uru o nwekwara ọghọm eziokwu ọ dị mma biko unu agala nnọọ ebe ọbụla jidenụ ya bụ ngwọ ka anyị weta nkwụ elu nwere ike ịka ya mma ọ ka bụ ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn anyị na-alaghachi mgbe na-adịghị anya